is your boy DJ S Shine Best.
Gadima, Yeah. Yeah. Blazing the steel. Bring the heat. Chairman, Chief Executive, Tan High Holdings Limited. Na poki in Africa, na poki no bodo Igbo, na poki no wanine. Company, kuru company, yeji malo galanya. Kechi babula zizi dinisia. Niyala kabaloba, nizola zuherika. Agame kuzo ne yalibeya. Akushuku nyele bino wa ilubu mwe nyaka. Shifabula zizude. Ana makogo chora chibuzo woketegete Obatuna dema Mwakune tiboku Akobyo makwiriri Kerimaka Odoze kulolozo She Dr. Mrs. Memuna Ude Yeye Boroji of Lagos Agbala ki biene no asama wanyoma omobidia Ejeji nwelo nyo na ekwesi Ejeji nwelo nyo na ekwesi Chifabula sisi Chifuzude Echichi kwesili ya Abunnukumam Chifabula sisude Abunnukumam Chifuzude Abunnukumam Ebubendi Muslim of Igbo land Abunnukumam Chifabula sisiye Abunnukumam Boma shuwa bikorodu Abunnukumam Ezimma chifuzude Abunnukumam Boroji Abu Lagos Abunnukumam Otweko no fetinan Abunnukumam Omeloro fenugu Abunnukumam Ikengu munwi Abunnukumam Iyo manager matofoweri Abunnukumam Odunejabu of Abo Abunnukumam Odunejabu of Abo Abunnukumam Megini, Banchabu no Buono, Chibu J.O.B. Agaja Kuwana Bupa,
Alakos of Lagos ndị ajibili n'ibu nnukwu mmanwụ Chibu Aikebi Igbanugo Ebube dike Coque titi n'ibu nnukwu mmanwụ Agụ onye abajinya n'alọ Aikebi Industries Nigeria Limited Aka na-emebe cosmetics Aka na-emebe baby food Ebube dike ọgaranya ngara Chibu Joe Your best Chinedu Okoye Ọdịna nwa Coque titi n'ibu nnukwu mmanwụ Onye na-enye mmadụ n'ụwa ka Chukwu na-enye Aka na-emebe Your best medicated soap Na perfection cream ụda na-ete na-arụ dị mma n'ụwa Chief Lord Ignatius Ibe medebe nwosu Eze yim Umakukali ọbọsụ menyi Ọgbọnọgbọrọ bụ n'okwu ọnụ Ingas Group of Companies Limited Aka na-eme building materials na West Africa n'ibu nnukwu mmanwụ Chief Emeka n'ibu nnukwu mmanwụ Nwalupu akụ wanọpụ ụgbọka Ndị Enugu steeti ji webili Chairman Chief Executive Mantevos Group of Companies Limited Prince Haro Ejezie Reynolds and Distillers Limited Aka na-eme aromatic schnapps na Renovic gin dị mmanụ Chief Oscar Ejike N'Okonkwo Chukwuma nke onye na-eme Otumba Sala of Ilaro Ezinwa Patrick Nduki Igbokwe BN Igbokwe Motors Limited Chief Ebuchiri Diga Agwagwebu one of Ami Peke Japat Motors and Car Accessories Limited Aka na-elugba na dị mmanụ Nyano dozi akpiano Chief Mrs. Chinyere Idiga Chief Judo Keshuku Nwalupu akụ wanopu mbosi Judex Godenjinju Chief Matthias Orajaka Orajis Duru enwe gbara akọpa Asia Chief Imegwim Ekwa Nubanaro ndị Zogo Emax International Limited Aka na-elugba na dị mma Alfonso Suka Egbulem Osie ike agwabata ọfọsụmọgwụ Otimpu adeti na nkịtị o Mmanwụ kalele bi ya nọ Chief Charles Ezudogo Ọnwa na-etela ọrọbụ Chida Charlie Billion Charlie Rolls Royce Charlie Square West Africa Limited n'ibu nnukwu mmanwụ a Chief Anyi Okonkwo Ọka Kojoto n'ibu nnukwu mmanwụ Lenko Industries Limited Tura Tura Ezube Tura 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 Clean na Tura Soap Kerimaka Chibazuka Labu Womivu Kofi Seke n'ibu nnukwu mmanwụ Zep Nigeria Limited Orogu Chief Edwin Obi Chebendo Akụ nwata one of Nnewi Edison Industries Limited Aka na-eme brake pad na linings n'ụwa wekede mma Chief Albert Barry Eze nwanne AD Espelas Group Limited Aka na-alụ high quality vegetable oil n'ụwa Chief Victor Kafo Eze go one of Ihiala Udu Bunch
executive, Execo Holdings Limited, young millionaire. Chief Leo, Amajo you know, work at the Ochilos were one of Esiama. Leonardo Constance Group of Companies Limited. There's a new most dead in even Nukumau. Obelemma wuna dike. Obelemma wuna joku. Ijala puta. Obelemma wa boso. Jusi eilo mwanya. Abunukumau. Jusi eilo mwanya. Abunukumau. Pero hawana fiito weri. Abunukumau. Wakati oramo fopele. Abunukumau. Omwaneti loro kumuna. Abunukumau. Ikelo mu investment. Chibu Kishili Igwilo Abiri wana kwakusu Budi ni bunukumau Chibu Chuma Chia Kwelu Ogazi wana kwachi Eze mwangazi wakidima Chibu Bene Chioku Omena wata wana poswama Benjaki ni mushechilia Chibu Ruben Ibe alias BBC Yesu demba vezi nibite Claudia Alessio Doctor Chief Body Win Uche Dibe Iyi nna yenugo one of umuna Chief Executive, the VOL2 Holdings Limited. Claudio and Alessio Nigeria Limited. Moto Dima, Obuja Wale Dima Denoa. Gedimaka, or the best one of Omuna. Chief Mrs. Caroline, Uloma di Benwanyoma. Claudio and Alessio Ija be solo kuladio Inabana be solo kuladio Inabano chi solo kuladio Inabano solo kuladio Claudio and Alessio Claudio and Alessio Inabana klasi solo kuladio Amwa usana ino ya Ija mendidi solo kuladio DJ S Shine Best. Oh, everyone there. Don't know what I get done a while. Why ever did I walk in here with a Pacogama? Well, Narialama. Oriental Brothers International goes slow, 98.
Chief National Go Slow take. Is your boy DJ S Shine Best. Oh, baby, enjoy it. Igbo when? Yeah. Go Slow 98. Yorimanya. Ojembe we know. 3, 2, 1. Ọ̀pàdé fún Bálábá mu rò wọ́n yá mu lóṣù lè bíá. Blaze in the steel. Bring the heat. I don't want to make it. Mama, you
Kanyi yobanu chukwu anya na-epepele kanyi dị ndụ anya kanka anya chasiawo kanyi wenye ife anyị lụta n'ụwa nọ Okongwu chalụ m n'ụzọ ka nga ife na-alụ ka m na-alụ nọ ndị bụ ụbọ yoyo yọbachukwu bebe ebele nọ ka ịdị ndụ ka nka chasi awọ ka ịbụrụ okongwu na okongwu abụrụ chacha fecha fecha na ndị bụ ụbọ yoyo mesịa na ị ga-abụkwa okongwu ị ga-enyekwa ndị ọzọ efe ma lụọ ọlụ ya ọfụma nụ ka ọ dabala ịnụ iwe ka nka lie ife lụta na emesịa na ị ga-abụ okongwu nkwa Yobachukwu bebebele kaide ndo kaiga nwa chaisa wole bainowa Yobachukwu bebebele kaide ndo kaiga chaisa wole bainowa Yobachukwu bebebele kaide ndo kaiga chaisa wole bainowa Chukwu nenu waye Biko bebe nebele no Didi ndu nenu waye Kiwe kaze nunkanu Ichazi siya wano Iwele vilo tanu wano Asi ndo kongu kubano Ivi naluko kongu nalono Biko jisike bebe nebele no Dilwalo ifo kongu no Ika motive nyemia Emese ndiga bokongu No brongi kuchu Onye puta wana yo chukuno Yakindo chaisi awo Okangano kofi folotano Konelia Boyoyo ị ga-atọ na boyoyo nwa emesịa na ị ga-abịakwa ịzabakwa okongwu onye agbachinala onye ji a na-agbachina maka ife ị na-alụ ka nna alụ anọchiri ya ụzọ yọbachi ebe ebele tinye uchu n'ọrụ iwu ịpụta ngwa
DJ S Shine Best. Chimeleze no melon bicha na n'ụwa ndị obi ji egwu na ọ bụ na chi onye dịrị owegbu izu n'ibe a na-akwakuli nne ya akala njibi ụwa bekwuo ọnwa egburu
aka n'ụwa ma ịchụba chukwu nna ibe anyị ji ka mba ọbịakọma Igbo n'ezie na nwa mgbada ịmaligo na mgbada dị n'ọbịa na nwa mgbada dị ime wee mebe mgbada nwa mgbada sobe isi na nwanyị ime na-eme ọ na-amalebe ọnọmacha ebe nwa mgbada na-asụ isi nwa mgbada dakịla ọnwụnwa dinta wee tụzie mgbada dinta wee si n'azụ wee mụnye ọkụ n'ọbịa ọkụ ịgba wee gbaba nwa mgbada n'ezi anya na-asụ ya ọ bụ na ọkụ ịgba na-agba n'azụ nwa mgbada were ọsọ ndụ ọgwụ ike ikwuo ọsọ ndụ abụ ike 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 ọsọ ndụ ya wepụta n'iru orimiri anya amaligo ọ ga-eme onye anya n'iru orimiri n'ọdụ n'iru onye anya n'azụ ọkụ ịgba na-agba n'azụ onye anya n'aka nri dị tebụl egbe wee kwụle onye anya n'aka ebe agụ dị ndụ na-abịa n'ike agbalịrị nwa mgbada na-akwali chukwu nna ọ bụ na m ọgamụo chukwu olise ka mmụọ nwa m n'udo ọ bụ na ebe ga-egbu m ka nwa nwa m ka ọ dịrị ka nwa m dịrị na aba m ga-adịo ka nwa m dịrị ime na aba m ga-adịo ebe nwa mgbada na-eche n'ụwa anya gwugo mgbe ọ bụ ka obi n'igwe malitere ọlụ wee n'ezi anya na-egbenye ọ bụrụ so okwu mgbe ọ bọrọ n'ime ya dinta wee jụba onwe ya ajụjụ na dinta na-ajụzi onwe ya kedu ibe m ga-eme ọ bụ na mgbagbo mgbada agụ ga-eri m nwụlụ mana mgbu agụ nwelụ ndụ m na dinta were egbe gbagbu agụ akpọwanwu dinta wee wala ọsọ agụụ akpọwanwu n'ụwa danye na mmiri na agụgo mgbada n'anya n'aka na dinta nọ n'ọsọ bụ n'anya n'aka ebe agụbụzi anụ nwụrụ anwụ mgbada jee n'akụkụ wee mụọ nwa ya n'udo na agụgo bi n'igwe nọ n'ọlụgo na agụgo uche chukwu dị ya obi n'igwe nọ n'ọlụ uche chukwu dị ya obi n'igwe nọ n'ọlụ igwe kpọligo uche chukwu dị ya obi n'igwe nọ n'ọlụ uche chukwu dị ya obi n'igwe nọ n'ọlụ uche chukwu dị ya obi n'igwe nọ n'ọlụ In the steel. Bring the heat.
ga-akwụgo ị na-ega anya n'igwe ka ibu n'eluigwe ka na-enwu ọcha Chukwu nwere ife ọka na-ekwu maka ebe onye kwụsịrị ka chinya na-akwụsị ebe ike gwụli nwoke n'ebe ebe ahụ ka ike gwụrụ chikere ya ebe onye kwụsịrị ka chinya na-akwụsị ihe uche Chukwu dị ya ịchọba kala ụwa na-ejuba Chukwu Olise ibe anyị ji ka mba bụ egwu ọma